Ifo chakpi wọọ ụmụaka, oge mbido Igbo akụkọ ifo eruola. Taa anyị ga-akọ akụkọ nwa ọgaranya. Kedu ihe nwa ọgaranya ga-asị n'onwe ya na ndụ ya? Nna ya bụ nnukwute ọgaranya kachasị nwee ego n'ala Ọmambala. Ọ hụrụ nwa ya n'anya nke ukwuu maka na ọ bụ ọkpara ya. N'ihi nke a, o mere ka akụ ya metụ nwa ya bụ nwa ọgaranya nke ọma. Maka mmadụ anaghị ebi n'akụkụ ikpere mmiri were asọ mmiri na-akwụ aka. Ọ zụtara ya ọtụtụ ala kacha amịpụta nri dị n'ugbo n'Ọmambala. Ọ gwụbeghị o. Ọ zụtakwara ya odibo dị narị n'ọnụ ọgụgụ ndị na-enye aka wee na-akọ ihe n'ubi ya, tinyere ọrụ ọbụla nwa ọgaranya ziri ha. Nwa ọgaranya n'aka nke ya na-agbasikwa mbọ ike. Ọ dịghị ka ụmụ ọgaranya ụfọdụ ndị umengwụ eji igwuri egwu na ịṅụ mmanya mara. N'oge adịghị anya, nwa ọgaranya nwekwara nnukwu ego nke mere na ọ zụrụ ala niile dị n'ugbo n'Ọmambala. O teghị aka nna nwa ọgaranya nwụrụ. Nwa ọgaranya dịka ọkpara nna ya bụ onye ọ dị ike ihe nna ya, maka nna ya emeghị nke a oge ọ nọ ndụ. Ndị mmadụ chere na ọ ga-emetụ ụmụnne ya ọfụma ma o kewa ihe nna ya, ma ha amaghị na nwa ọgaranya bụ onye anya ukwu na-enwe ya afọ ojuju. O kenyere onwe ya ihe ọma dum nna ya nwere, bido n'ala ruo n'ehi, atụrụ, ọkụkọ na ihe ndị ọzọ gazi. N'ihe ndị a niile, onye ọ kacha wee megbu bụ nwanne ya nwoke aha ya bụ Echi. Nne Echi bụ odibo mana nna ya bụ ọgaranya. N'agbanyeghị na a sịrị na onye nna ya bi n'eluigwe anaghị eje ọkụ mmụọ, nwa ọgaranya kawara ahụhụ na Echi nọ n'ụwa na-ahụ ka ọkụ mmụọ dị. O nweghị otu ihe o kenyere Echi, ọbụnadị ọkụkọ. Echi lechara anya ubie ka ọ nọrọ onwe ya ma gbado anya, maka onye ajụrụ ajụ anaghị ajụ onwe ya. Nwunye ya bụ Agbaorie nọkwa na-akasị ya obi, mana ihe dị na mmadụ enweghị afọ ojuju bụ ọrịa amaghị ebe a ga-esi wee bido gwọwa. Oge nwa ọgaranya hụrụ na o nweela ihe nna ya dum, tinyere ihe ọma ndị ọzọ o ji ego ya wee zụta, o bidoro chọọ nwaanyị mara mma nọ n'Ọmambala ọ ga-alụ, n'agbanyeghị na ọ lụọla ọtụtụ nwaanyị. N'ụmụ nwaanyị niile juru Ọmambala, ọ bụrụ nwunye nwanne ya bụ Echi ka o kpebiri na ọ chọrọ, nke ekweghị Echi wee di. O kpebiri na o nweghịzi ihe ọ nọ ndụ eme. O wee bilie gawa n'osimiri Ọmambala ka ọ dakpuo n'ime ya. Mana tutu ọ nwụọ, o ziri ezi ka ezie nwanne ya bụ nwa ọgaranya. Ọ gwara ya na ọ gaghị ahụ ọnwụ ya ruo oge ọ hụchara emume oriri ji ọhụrụ arụ narị. Oge nwa ọgaranya nụrụ nke a, o tie ise. Ndị Ọmambala dum aghọtaghị ihe mere Echi ga-eji gọzie nwa ọgaranya, chezọsịa ihe dum o mere ya. Ha amaghị na onye ara na uche ya so. Ka nwa ọgaranya na-agba afọ 50, akụ na ụba ya dịzi ka atụrụ tawa, mana o nweghị ihe na-adịgide. Ụmụ ya dum malitere biwa ajọ ndụ. Ihe agwọ mụrụ agaghị inwe ọdụ ogologo n'ezie. N'ihi nke a, ụmụ ya ndị nwoke dịkwa anya ukwu otu nwa ọgaranya siri dị. Ụbọchị ọ na-ahịọ n'ụlọ ya, ma ọ bụghị okwu onye ha biri ego ka nwa ọgaranya na-egbo, ọ bụrụ onye ha zuru ohi ka ọ na-akwụ ụgwọ. Ọ bụ otu a ka akụ na ụba nwa ọgaranya siri malite gwụwa n'ike n'ike. Oge ọ gbara afọ 80, akụ na ụba ya fọdụziri nwatakịrị. Na ntakịrị ahụ fọrọ afọ ka ụmụ ya gakwara n'ihu na-etipịa n'anya ya. Ọzọ, ụfọdụ ụmụ nwoke bidoro bịawa n'ime abalị achọta ndị nwunye ya. Ịkụwa wee kwụrụ ọtọ gwụ nwa ọgaranya. Ọ nọrọzịa, ọ na-arịọ ka ọnwụ bịa kpọrọ ya, ma ọnwa aṅaghị ya ntị ma ọlị. O wee kpebie na ọ ga-eji aka ya were ndụ ya, ma ọ maghị na okwu Echi nwanne ya nwoke gwara ya tutu ọ nwụọ dị ire ma karịa atụmatụ ya. Nwa ọgaranya gara mabanye n'ime osimiri Ọmambala ka o loo ya. Ma ọ gbupụtara ya, o tinye isi n'ọhịa ka ọ kwụọ ụdọ, ma osisi niile ọ makwunyere ụdọ gbajiri. Ọ gaa n'ụlọ nwa dibịa nara ya nsị, ma kama nsị ahụ ga-egbu ya, ọ sawa ya afọ. Naanị oge ọ gbara afọ narị
ka ọ nwụrụ. E liri ya ka onye na-ahụghị tụtụrụ racha oge ọ dị ndụ. Oge a na-eli ya, ndị Ọmambala kwuru hoo ha na ọ bụkwa ezi ngọzi ka Echi gọziri nwa ọgaranya n'ezie dịka ha si wee chee na mbụ. Nke a mere na ndị Ọmambala echezobeghị akụkọ nwa ọgaranya maka eji ihe mere ya mata na ndị ọgaranya na-enweghị afọ ojuju bụ ndị ekwesịrị imere ebere n'ezie. N'ihi na dịka akwụkwọ nsọ si kwuo, lezienụ anya, debekwa n'onwe unu ka unu ghara inwe anya ukwu ọbụla n'ihi na ọ bụghị n'ihe enwebigara oke ka ndụ mmadụ dị. Ihe mmụta nke mbụ, anya ukwu jọrọ njọ maka ọ na-eme anyị echezọ ngọzi Chineke gọziri anyị. Nke abụọ, emela mmadụ ihe ga-agbawa ya obi. Nke atọ, ibi ezigbo ndụ dị mkpa. Nke anọ, akụnụba nke ụwa bụ ihe efu. Ụmụaka, sonye anyị oge ọzọ maka Mbido Igbo akụkọ ifo nke ihe mmụta jupụtara n'ime ya. Onye anyị hụrụ taa, Olisa bi n'igwe ga-eme ka anyị hụkwa ya echi. Ifo chakpi wọọ.